so ihe a chọrọ ikwuru ụmụ arụ nke bụ eziokwu ma nke a sị ka a na-evi na-eme publish autonomous community ọ bụrụ na autonomous community mgbe efughị anya atọ ebe a ihe wepụrụ afọ ya bụ na gaset ka na ivi so saịn agwa ahụ na da gaset eweghachikwa afọ ya na gaset Eze Arụ saịnịrị ya Jombo Ọfọ saịnịrị ya Samohu abụ nwa saịnịrị ya Okafọ ha biro saịnịrị ya Jombo Ọfọ saịnịrị ya Prọfesọ Okoro Ijeọma saịnịrị ya Jam ka a ivi so saịn ya agwa Maazị Ndewo, biko onye eze anyị hụtụrụ omenala mere na nkume amikpe taa nwa biko anyị asị ka anyị matatụ n'isi omenala ahụ ma matatụ n'abalị. Afa m bụ His Royal Highness Eze Dr. Kanu Makanu Eze Ibom Isii of Arochukwu Kingdom. Afa m omenala anyị mere taa anyị gara n'ugwu Akụma gọọ ọfọ otusito na-arụ gọọ ọfọ Eze Arụ gọrọ ọfọ ebe ahụ Eze Ọtụsị gọrọ ọfọ Eze Agwụ gọrọ ọfọ mụ ogochitekwara n'afa Eze Alụ Eze Obi gọrọ ọfọ Eze Ọtụsị gọọkwa ọfọ n'afa Nna Nkume Ibijọkụ gọrọ ọfọ Ojare Amụkwa gọrọ ọfọ then Ọkwarịka gọrọ ọfọ Bianco gọrọ ọfọ o chekwara Amaja ọfọ anyị gara izu na Ụmụ Ọtụsị nwa arụ a bụ ndị Iche Arụ anyị gọrọ ọfọ were kelee Agụọbasi dị n'elu mere arụghị inwe eze kelekwa aga gọvanọ Alex Oti ga pas ya na Supreme Court win ye pasara pas winere win ọfọ anyị gụhanara na afọ September last year aga agụkwara ọfọ aka Alex bụrụ gọvanọ anaghị kpebiekwara na o mechaa gachaa gwuo mmiri ukwu Buhari gwue na Supreme Court o win ye anyị ma gwago ọhụ kelee Ọbasi dị n'eluigwe kelee ndị Iche Arụ obi Igbo anyị emere Eze Arụ ọgọ n'ọfọ na ukwu ọfọ maazị enwe nsogbu Eze Ibom Isii na-enwe ọkwa ndụ n'ịbọ ọtasị onwe nwere nke mgbe ọ bịakwara ọ gọrọ ọfọ chụọ aja gbuo ebule gozi ukwu ọfọ Arụ ọ dị mma Arụ niile ọdọ dịka ihe anyị mere taa a chụọra na Ibom Isii chụọ n'ọrụ Okennachi ka bụ Eze Agwụ Ilọ nna atọ nwa ha na-ama igwe abịa chụzuo ya anyị ha kwememe ihe a bụ isi ụwa niile na Arụ enweghị nsogbu ị nwekwana ike ibu ọgụ ma mgba bata narị Arụ taa ịbịa bịara anyị gara aga jụọ ala ebe mmemme Arụ na-abịa Ikeji ebe ọbara Arụ anaghị akwafu ọbara ihe anyị na-eme bụ ese ma agwụ ukwu emezi isi na ụwa niile dara na Arụ dị n'udo anaghị adọ ndọrọ ndọrọ na ọnọdụ anyị ka ọsọ ọnọdụ anyị bụ n'ụzọ omenala Eze Godwin gaa n'igwe ha wee Eze Arụ taa anyị na-arịọ ụmụ Arụ anyị ebe ụlọ onye ọbụla tebere onwe onye anyị na-esesi okwu Arụ enwe n'eze dịka agaghị na-etinye n'ụwa niile ịga n'abịrịba onwe onye nwere ike ime inwe ya ama si na nne ya ma anụ ndụ chọrọ ịbịa anaghị eme ya Chineke nyere aka ihe ndị Okennachi nyere anyị ka anyị were ihe ndị Okennachi nyere anyị ka anyị were
Kanivi ka nkwụsie ya ike amụ oke nnachi ọ dị influential ma ọ bụ bekee sụrụ ya n'asụrụ aga bekee zasụrụ ya na Njaka aya bụ Secretary General oke nnachi akpa n'ụba akpam ya n'ime wosi agọ dị ka a na-eche ka enye ya eze ka nọ na mkpa asịrị ọmụta wosi agọ dị ka a na-eche ka enye ya eze anyị nọ n'ebe a sị na gọdị na o nwee problem ihe gbasara ụgbọelu wosuo mechie agwa nke a na-evisiri ndị mmadụ wo chọrọ m bịa Eze Ibom Isii na m na-esi ihe a ma-eji kwuo eze okwu emere m ya anaghịkwukwa onye anyị na-ekwuwe okwu abụ onye nna ya nọ ndụ onye anyị na-ekwuwe okwu ọ ma bụ nwa amadi arụ ọ ma ezu oke ọ ma enwe ihe ọ na-arụ akpọgwa ha n'ụba mgbe dị anya asị na agọdị ka a na-eche godiana na-abata na post onye ọgụ ebere ịgbasa o weta mmadụ n'ọnụ ụzọ ụlọ n'ọnụ ụzọ ụlọ njụ ndị o wetara o sira n'oke nwa ka a n'ọchị ze n'ọnụ ụzọ ụlọ Okoroke ọjị Okoroke na onye o wepụtara ndị ka na Okoroke wepụta gọdị na ndị asị oke bụ nwa vin the former Eze Arụ si ya bịaje gị dọ na afọ oke na gọdị ihe anyị nọ na-anụrụ bụ anyị na-anụ na oke agbafuona na ode na-akwọ na ya anaghị achị mgbe o dere akwụkwọ nke gọdị were ihe a na-asị onye ọ na stọpụrụ ibe ebere na onye bụkwa na ebere ọkwa na ebere na ihe a na-asị ahawa oke na o toruru ya amụ nwanne m nwaanyị mgbe ebere Adoris mụrụ ya from dot ezukwu ndị achị ndị oti ndị Okereke bụ ụmụnne n'otu jiwo onye ọka anyị gara ịhọnụrụ ma ọ bụrụ na asị abụọ ya ihe dị na-abụ ọ ya ma agba fest pụta ya ma eme ihe ma egbu mmadụ na omenala arụ onye ọdụwo kwuru afa mbụ ọ na-eche n'ala bekee ụmụ otu si oke nnachi duru ya bịa na Ibom Isii zuru oke jụọ ya ajụjụ anyị fụna ya bụ onye nwe eze Ibom Isii bụ iyi okwu edugara ya eze agwụ na ọkwara agwụ duru ya gaa ma nna agwụ ya ọ ga ebe ọhụ eze agwụ nwaanyị ya zugbolie ya aka ọnụ ọtọ jụọ ya ajụjụ ọsị ya bụ nwa ka a na-ide asịkwa ebe ọ duru ya duachi asị na abịa eji ya mkpa arụzi ya garuo ebe ekwesịrị ngarụ ya bịa tụọ kwa ebe anyị chụrụ aja taa izi na ebe osi m dara dị ọzọ ebe ọntụ ọkwa n'ukwu ọrụ edula ọrụ ka a na mewara ihe asị Eze Ibom Isii reverse na reverse ihe ma egbu m abụghị omenala arụ because okwu n'isi is a spiritual stool cover the whole arụ all over the whole world. I am with 360 communities outside arụ worldwide. So okwu arụ si onu akọvara ya anyị mmadụ atọ nọ anyị akpa anọ ọmụ wee nye nwa agụ ekwughị okwu n'ukwu ọfa agọ ha chụrụ aja ọma ịbịa gị were isi gị buru ya omenala arụ anyị gị ime taa ka anyị mezupụghara ihe fọrọ ya anyị na-ekele ọbasi dị n'eluigwe elect otu agọza ga Supreme Court win because anyị gbara mbọ mmiri eze gbara mbọ anyị tara afọ n'isi elex a na-ekwu anyị na-anọchi anọchi anyị anaghị arahụ ụra ikom na inyom aga ka anyị na-ekwu ejitory election ụmụ ara arafukwa ya wakpo ekwuru ya ihe awụghị ya anyị na ya dị n'ama aga m ugbu a dị n'ezi n'ama
Every 27 December before your governor nano number million akpare. Ukwa no make isi na arwa kaso yo governor anya. Or you onye ukwa governor bia maybe aro. So I actually kwuru maru nke bụ eziokwu. Ma nke asị ka anyị ifi na-eme publish autonomous community. Ọ bụrụ na autonomous community mgbe ifu anya atọ ebe a. Here we provide na cassette. Can if you so sign agwa na that cassette. E watch provide na cassette. Eze Aro sign there. Job of all sign there. Samo who happen one sign there. Okafo Habiro sign there. Job of all sign there. Professor Kori Joma sign there. Jam can if you so sign agwa. George Ezuma sign there na nichoko. More autonomous. If you go to the edit, I'll be very clear. There's no creation. Ibom Isii as old as Aro. Eze Arochukwu is as old as Aro. Eze Arochukwu is as old as Aro. And na talk I when Aro. When I deceive Ndoke na chi ahia Ndoke na chi kwebiri ka anyị mere. Anyị emeghị ihe wosu ome. Nke a wona gara gbo na ebere na akpari nke ọ gbasara kwara. Cho Okigbo. Kwen. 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 Maazị Ebanyana ayano na ọmụmụ general. Very much for a time now. Near Pasara is our way. I am in Situaya. No one is a minute. Yes, I have all one to you. See, Papaya. We have a dream, my dream. My neighbor, my number. My neighbor, Papa wants it. What we can do, oh, yeah, I Azisi ke mauke, akonoba mauke, nyunaya mauke, mama jaru kanka, abena gogo nanya, ewo na goro oyo fojo, azisi ke urugwa nke yo, mama ewo ni kwa election, obi de anyo uto mana court, obi de aru ni na uto, mama chikwa chiru afa asato, azisi ke mauke. Anyị uru ogbe na-efe ya, mmadụ ọjọọ ogbe na-efe ya. Ọjị ogo ka ị nọ na-agụ ọfọ. Ọjị ogo ka nọ na-agụ, ọjị ogo arụ ka anyị nọ na-agụ ọfọ. Nke a bụ ọjị Igbo si, ihe ngọrọ mbụ ka m gwara bụ, ihe na ọjị. Mmanya ọkụ ịtụ ọtụtụ azịsi ike na ogologo ndụ ma nwoke ma nwaanyị ababa ma esese ma ndị nọ na mba ma nwoke ma nwaanyị ma nwata ndị nọ na mba na ndị nọ n'ụlọ azịsi ike onye si arụ ama anọ ndị onwe ogbe niile ọmụ ndị onwe ihe na-enyewo ka mma ndị ana m ihe bụ ọgụ were nke oyi ụjụ ya ọ dịrị nkwu na mmadụ
agụ mma mmanụ mma mmanụ mma mmanụ